Ọhaneze ndị Igbo ndị ọma, ọhaneze ndị m na-agara ozi. Ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, onye na-ahụ maka Unify Igbos Now. Ọmụa nọ na Akwete taa. Ebe m bịara ịma maka the Akwete cloth, ebe a na-ewivu akwa Akwete, njirimara Igbo. Ihe awụ ofu akwa ndị Igbo na-arụpụta. Ya nwa ka m ji were ya ejiji a. Nke awụ nke m. Ka m zi unu na ọ na-aga. Ihe ndị Igbo na-eme na-aga. Ọ bụrụ na imetụ akwa aka, o siri ike wee maa mma. Onwe ndọka. Ana m arịọ unu ka unu senyere m ka anyị gaa n'ime jụta maka otu esi akwata akwa Akwete a, otu esi arụpụta ya na ebe ndị ọ na-agagasị. Soronụ m udochia. Hi, do you know that 200 pieces of these pet bottles can actually give you health insurance cover for 1 month? Or 45 pieces of this can actually give you health insurance cover for 1 month? Ask me how. Just start by signing up to our code by dialing *347*909 to sign up. And you can get access to healthcare from any pharmacy across Nigeria. Thank you. Ọhaneze ndị Igbo, ana m ekele unu. Ezigbote nwanne unu nwoke Chukwuemeka, onye Nnamen TV, the Unify Igbos Now proponent. Anọ m na Akwete, ebe m bịara ịma maka akwa aha a na-akpọ Akwete cloth. Akwete cloth. Yes. Chai, mami ngwa biko kọwara ndị ọhaneze aha gị. Ọhaneze ndị Igbo, ana m ekele unu. Aha m bụ Margaret Chikere Benson. Ọ bụ onye Akwete, alụkwa m na Akwete. So ihe gbasara akwa Akwete, ọ bụ ihe doro m anya. Kedu ebe Akwete dị? Akwete nọ n'ime Abia State, Ukwa East Abia State. Ukwa East Abia State, wee ebe ndị ebe a ga-enweta ndị Akwete. Okay, biko kọwagodere anyị mgbe akwa Akwete a bidoro. Akwa Akwete a bidoro mgbe oge aha na-eme 3 by bata. Dịka ndị parents anyị gwara anyị, oge o bidoro mgbe a na-eme 3 by bata, oge nwaanyị ha na-akpọ Dada Nwakata. Onye Chineke site na ihe onyonyo nke abalị zi ya ihe gbasara akwa. So o hichara ụra tete bịa gwa ndị inyom ibe ya sị ha na o nwere ihe arọ na nrọta. Ha sị ya gịnị ka ịrọ? Ọ sị ya nọ o nwere ihe gosiri ya ihe ngosi. Mgbe ọ gara mee ya practice, ọ gara mee ya ihe mee ya were ya na akpọrọ afịa ihe nkụ bịa mee ya bịa gosi ha silikwa ihe ahụ. Ha sị ya ha bịa wepụta bịa sị ha ha bịa sị ka ha were mgbe ha owu ka ha na-eyi uzu uru ha bịa were ya mee. So ha sị oge ha na-aga 3 by bata, ha were ihe a ya were akwa ahụ gaa gosi ndị na-echi ọwụwa, ndị nwoke ndị na-eji ya wuchie lasi ụmụ nwaanyị. That time ha na-eji ya echi ọwụwa, anaghị agba ya agba mgbe ha na-echi ọwụwa. So ha garuo ahịa ihe osi ha na ha nwere ike iji ha na-emechikwa like this, si gosi ha. Ha si yes na ọ dị mma. Oge ha si ọ dị mma, ha si oke, ha si ngwa ha nye ya ihe dị ụta, ha chọrọ ihe dị ụta ka ha were ya gaa were mechie ahụ ha. Ha si oke, ha anyị gosi ya ihe ya were akwa nye ha ala. So ha wala akwa gaa meziekwa ya. So ta nke o si na-eme ya, Chineke a na-abịa na-enye ha amamihe, ha bịa mee ya nnukwute, ọ bịa hozie akwa ọmụma. So onwe nke ha si onwe ihe a na-akpọ ya data my mother, my great mother gwara my mother asị na ha nke ahụ asọ na-ekwe ọkụkụ nwa iduru ka ha na-akpụ ya. So ha ji ya na-akpa ya na ihe ha nsogbu. From there abịa weta nke ha na-azụ na Kano a na-ada anyịkwa. Kedu afọ ihe a na-eme? Ya na-akọrọ gị oge eji wee Weaving Center eji mee the cooperative 18 something. Wow. 18 something. Mgbe nke a m na-ekwu awụdị 18. So oge 18 something ka eji mee this cooperative. Mgbe eji wepụta akwa Akwete otego omego ọdụ. Okay, na-ekwu. So nwaanyị aha bịa otu aka o si na-eme with other women, ha bịa na-ewepụta
Chinasa Chineke na-enye ha amamihe ka ha ji na-emezi ya ya ọbịa to this technology otu ahụ ji hụ ya na na-eji ya akpa design wete ya zụazie nke a na-akpọ konu after nke anyị na-eyuzu nke ha na-azụ from Kano abịa zụozie nke a na-akpọ konu now ya na ahịa a na-eji eri ya eji adụ akwa ozi nke anyị na-eyuzu now then na design thread nke silk a na-ejikwa were na-akpa anyị na-akpa na cotton konu a anyị na-akpakwa na silk so ọ bụrụzie ụdị eri abụọ ahụ ka anyị na-ezizi na nke dị current Akwete Akwete cloth unu nwekwere unu gakwa pass ya back to the next generation nwere ụmụazị ndị amụrụ ugbu a aka na-enwe mmasị ị na-akwadokwe akwa Akwete ọwụ ihe anyị na-agbalị now n'ihi na ọ bụrụ na anyị onwe anyị na my mother now no 80 something years 85 years now my mother na o gosiri m ya so ọkwa na mụ egosi ụmụaka m ụmụnne m nọ around ya mi so ga-anwụ so ihe anyị ji na-agbalị now agbalịsi ike na advice kwa na-enye anyị from government now si anyị na-agbalịkwa n'ezi our younger ones ke anyị amalitekwala m ana m arịọ Chineke ike aga m na-emekwa ya dịka m na center now kachi ahụ siri m ike ihe ọ na-ilekwa by my side ị ga-ahụ onwe nke obere ọkwa nke ụmụaka a na-abịa a na-egosi ọ nọkwa n'aka ịkpa ngwa ihe ọzọ m chọrọ ịjụ gị wụ ndị gọọmenti enwere enyemaka ndị gọọmenti na-enye unu ka unu nwee ike ka akwa Akwete wụrụ akwa ejiri mara maka na ihe etogo aka ekwesịrị ka ihe ndị oyibo na-akpọ preservation ka preserve ya ka ọ wụrụkwa na identity maka na nghọta m akwa kwesịrị ịwa akwa ndị Igbo Akwete cloth eziokwu ha na-ekwe anyị nkwa ha na-agbalịkwa bete ha agbalịbele otu ogugo anyị chọrọ dịka ụlọ ị na-ele anya na ọ bụ mgbakwe duri mgbakwe richim ka o nyere anyị ego anyị ji wuo this upstairs so anyị ewucha ya ọ kpọkwara nkwe nyetụkwa anyị so ha gbalịrị oge ahụ kemgbe mgbakwe ọ bụla onye anyị manyere ihe a hụrụ n'anya so n'ime akwanụ anyị na-elekwa anyị ndị ọzọ abịakwala ha ka ole anyị kwasị yata ugbu a na ha ga-abịa nyenwe aka so anyị na-elekwa ihe aka ahụ ka ha bịa nyere anyị aka mee ka dịka anyị na-akụ ka anyị nwee ụzọ anyị si erekwa ya eri a ka anyị na-ahụ ha ọ ghara ịwụkwa ihe ụzọ esi enweta ya n'ihi ọ important now ngwa ihe ị ga-eji anyị ndị nke akwara akwa ndị nke ewepụtara ewepụta ka anyị hụ onwekwe nke ego anyị ruru anyị azụọ ka anyị nwee ike na-ezi ndị Igbo na ihe awa akwa ejiri mara Igbo ọ ihe bidoro na mgbe gboo anyị ga-achọ ka ndị Igbo patronize kwa akwa Akwete ngwa ga wetara anyị ji anyị oge ihe awụ akwa Akwete ọ mara mma nke ọbụla ego m ruru aga m ewe and m ga-agwakwa ndị Igbo si ha biko ihe awụ ejiri mara anyị ka anyị laghachitanụ na akwa Akwete cloth ọ mara mma leenụnụ njirimara Igbo njirimara Igbo nke awụ njirimara Igbo na-eji anyị ka anyị na-ahụ dị material nke akwa ụdịrị ọzọ nke a ụdịrị ọzọ tinye ihe a ka mmepe ya ka ị na-ahụ nwanna ngwa bịa ka ị were tụnụ maịk a jidere anyị shi na-azụ ebe a ka o jidere gị maịk nke a gịnị ka ihe a na-akpọ nke a na-akpọ ya ịkaki otobo ịkaki otobo ịkaki otobo nke a kwanụ nke a na-akpọ ya pineapple and star pineapple and star ihe a wee jiri mara anyị ngwa nke a kwanụ nke a bụ ịkaki with epele ịkaki na epele ịkaki with draft ịkaki na epele anyị ga na-akpọ ihe ndị a n'Igbo maka na ọ bụ njirimara Igbo eji ya ihe Igbo rụọ ya so biko ngwa nke ọbụla ị na-eweta ka m na-ajụ gị ego ole nke ahụ 20,000 naira nke a na 20,000 ofu ka m na-agwa gị onwe bụ ya
ọwụ up and down nke ofu ofu 20,000 wow nke akwa nọ nke akwa aga m enye gị ya like that 20,000 kwa nke akwa nọ nke a aha ya gịnị nke a obi dị ya obi dị ya ego ole nke a aga m enyekwa ọ 45 bete m ga-enyekwa gị 40 ma ọ na-eji ego cash maka anyị na-achọ ka anyị repụ ahịa were zụtakwa materials matakwa ọzọ 45 bete m ga-enye gị 40 enwe nke uhie i wetara ebe nke mmemme nke aha ya gịnị nke a ịkaka otobo oke nke a ka ị kpọrọ ịkaka otobo yes oke ego ole nke a 50,000 ọ dipendị ahịhịa bịara onye ya 50 anyị erekwa ọ dịkwa ndị ga-apụ ebe ha ga-apụ how many yards a na-ere ya na yards no a na-ere ya that's mom doke na self atom that's ofu akwa ukwu ofu ukwu akwa ofu ukwu that's ofu akwa ukwu mmiri nke a enwe ya up and down ya ka m na-ekwu okwu ya na 50,000 nke a ofu ka m na-agwa gị da 20,000 oke ọbịa abụọ ya wụrụ 40 or 50 depending on the market ahịa na-ekute ọnụ ya Akwete obi dị m ụtọ otu m si bịa na-ahụkwanụ n'anya maka na mgbe m dị obere ka a na-ekwu akwa Akwete ị na-elekwe na a na-ekwu akwa Akwete mmadụ ole na-eyikwe na akwa Akwete ọwụ na ọ dị ka ọnụ egwa nke karịrị nke ahụ ọ dị grade by grade ahụ ọrụ dị ya etikwe ya opening ọwụkwara sek so nke ahụ ya kachasị ndị ahụ kachasị ọnụ okay ngwa Igbo ndị ọma Igbo ndị na-eme eze Igbo ndị m hụrụ n'anya Igbo na-emere m Igbo m na-agara ozi ana m ekele unu ezigbote nwanne unu nwoke Chukwuemeka the Unified Igbos Now proponent anụ m na Akwete ebe m bịara ịhụ maka akwa Akwete ana m arịọ dododo na anyị ga na-azụ ihe nke anyị na-emepụta ọ ya wụ na ndị Igbo adịla elu wee dịkwa ike unu ga-akpọ akara maka ndị chọrọ ịzụ akwa Akwete akara nwanne anyị nwaanyị a ana m emere ya ihe as free promo ka o nwee ike ka ejiri kwado Igbo kwado ihe Igbo na-eme unu kpọọ ya mee na ọda nke ọbụla unu chọrọ ma ọwụ otu ọbụla unu na-esikwute ọ ga-eme ka o ruo unu aka ka ihe Igbo nwee ike na-aga n'ihu maka na ọ bụ ihe Igbo ka anyị na-eme udo dịghara unu udochia n'ala Igbo thank you akara ekwentị ya ka m ga-etinye na this screen unu na-ahụ na udo all right thank you